Igwe ana m ekene ndị igwe na ndị nna anyị fa na ụmụnna anyị si ebe dị iche iche wee gbazuo tata na nzukọ a. Ana m asị okwu unu ji wee bịa unu ga-eji wee n'afa ndị ichie ebe anyị ise. Afa m bụ Akunna Austin Ozim. Abụ m onye Ebonyi steeti dịka si wee kọwa na mbụ. Abịa na Ebonyi, abụ m onye Eza South. N'onu ndị Eza be anyị na-asịkwa bịa. Otu unu si asịkwa bịa na Central Igbo. Ife m ji wee si Abuja wee gbadata tata bụ ịnọchite anya Igbo Global Network. Ọ nzukọ ụmụnna anyị ndị bi na mba ofesi jikọla aka ọnụ wee gbakọta wee guzobe ya bụ ngalaba maka ntụziaka mmepe ana Igbo. Ị na-afụ anya ifu ebe anyị maka mmepe ana Igbo. Mmepe ana Igbo could be defined as what you yourself see as development. Mankwule ebe wee gụba pancha. Mana m ga-agụpụtala unu ofu maọbụ abụọ atụmatụ nke anyị kpọgoro agenda vision for 2024 and 2025. Igbo Global Network is registered in the US, also registered with Corporate Affairs Commission here in Nigeria. We are currently treating two significant projects in ana Igbo. Nke mbụ bụ insecurity. Na Igbo Global Network, anyị nwere a committee na-afụ maka ichekwebe ana Igbo. Nke onye isi fa bụ a veteran soldier who have served the Nigerian Army for 10 years and is currently serving in the US Army for 15 years plus. For security reasons, I will not mention his name. And if a basatalo security na ana Igbo, as I speak here, they are having discussions with ndị kwesịrị ka enwe discussions. Ka emezi ife na-emebi na anaba anyị. Agenda ịbụọ bụlụ kedu ka anyị ga-esi wee mee ka ezinụlọ ọbụla nọ n'ala Igbo nwere ọkụ, nke a na-akpọ rural electrification. Mana anyị kpọzila rural, na anyị kpọzila community electrification. Ọ bụ na ntị tọrọ gị naanị ka anụgo ori na nwanne anyị nwoke bụ Prọfesọ Bat Nnaji adonyegolo ndị abụ ukwu. As I speak with you, Aba nwa kolonu yesterday from Abusukwide Juno. Aba has been disconnected from the national grid. Na NEPA will lock up us from Kandaba. Obula atụmatụ ofu nwanne anyị nwoke Professor Bat Nnaji. Bat Nnaji said, under my watch, Aba will not be dark again. The project is worth over $500 million. It has been commissioned. The transformer has been shipped. If I know distribution. Ndị boss n'ozu na amala akpọ ogene ya na-eke na-egbe anya n'ọdụ. Ife nwanne anyị nwoke Prọfesọ Bat na-amasị anyị. Igbo Global Network wee sị na anyị ga-eneke anya bụ egbe anya n'ọdụ ka anyị wee kee anya bụ ka o rue ezinụlọ ọbụla. But what we are looking for is not a national grid solution. We are looking for solar system solution as alternative to national grid. Chukwu gozila ana Igbo with ife na-enye ọkụ bụ anwụ. Nyekwuzi anyị nke a na-akpọ wind, ikuku. Mana ife na-determine ma a ga-ejinwu wind wee nye ọkụ bụ the wind speed or the slow. Anyị wee kwekọrịta na committee anyị bụ Rural Electrification Committee nke mụnwa bụ member.
we see na game adopt solar. Nile anya no on the market. You got solar is becoming the new roofing sheet. So anye me investigation men can about feasibility studies. Nkemu ajaka mweme. Yana umunne mno na the committee. We discovered then we go a new regulation from the federal government on the electricity generation in Nigeria. The empowerment has been shifted to the private sector. You are aware. The authority, God bless you, the authority rests now on the states. If I know how to liaise with each state, so that the issue of licensing will not be a hindrance. If I know what problem. So if I na yo chukwubu unu niile no eba na anu onumu onwere mbosi mmadu si ebe obuna bia n'obodo unu wee kwubu udo okwu a na-ekwu ka unu mmalụ no ife unu nugo una donye okwu. Our intention is to work with ndị igwe, to work with community people, the locals. Ka anyị wee ke generate ọkụ 1,000 megawatts of light can supply 400,000 households. Yes, hold me by my word. Obu nani nwelu 100 million communities in Igbo. Then it will not take us up to 1,000 megawatts times 1 million. No, it won't. And the beautiful thing about solar electrification is it runs independent of itself. Because now, Obu na etinye solar na achara. Achara Ibuzo Road. Etinye solar eba and connects the household here. It runs independent of these people here. And we are currently discussing with companies in Europe that will give us support to build solar plants. Igbo Global Network, we are out, just like we've come to support our own brothers in their own organization to form Nkendi Beke na-akpọ synergy. Ka anyị tonyelu fuku. Okay, ya partnership. We are out to partner with them, to partner with you, to partner with every other Igbo organizations. Name of ma. Maka na ọ dịle be anyị mma, ọ dịle anyị ncha niile mma. Igbo nwere mmadụ. Igbo nwere bunwe gịnị? If you, I am proud to be an Igbo man. Biko Kenu, can you happen okay? Nwoke eza. Onye Abakaliki. Onye. Kanjilu ohela we lotela anyị. No Igbo niile bụkwa n'ofu. Biko no. Ka anyị nyelu onwe anyị aka. Ka anyị jide onwe anyị aka. Ka anyị build a formidable force. As time goes on, I'm gonna have ife ndị Igbo na-eme. I'm gonna abịa. I'm gonna esonye. Anyị na-agwa n'ebe anyị jidebelu. Ndewo.